go onwe ele mgbe itoge ele otu ishe ekpegere Chineke then mgbe itoge in fact Abraham onye kanye ka zoga mme nsoga na atụ ọsọ mpụmaka moto bụ eziokwu mmanụ kwa ga ga-egbu mmadụ papa ịma ihe m jụrụ gị wochi otu ndị Igbo si nọ otu setinsi ala Igbo otu isi mara n'oge mgbe mbụ before ndị ọcha abịa before enwee Nigeria mgbe anyị tepụ ndị Igbo dị otu ihe anyị na-anụ mgbe ahụ anyị akpọ anyị gaa mitin asị Igbo Union okay anyị gaa Igbo Union hụ nga ndị Igbo na-akpọpụta atụmatụ ihe ga-eme ndị Igbo mpe obere otu ha ejighị ekwe ka ọ ga-eje wee dị ndị Igbo mgbe ahụ anụ ha na tụntụm ha gbaghị ihe atụ nka ihe ahụ chatalụ nka ha sụgo oji nji mgbe tigbo ozugbo ịbụ nwanne ọnụhụ mgbe ahụ ọ bụ otu omume ụlọ omume ihe mgbe ndị ọcha bịara mgbe ndị ọcha bịara ga-eweta n'enyi okpukperechi ndị anyị ahapụghazie omenala anyị soga ndị ọcha mgbe ahụ o nwere mgbe ndị Igbo na-eme omenala sọsọ omenala ka ha na-eme omenala ndị na-ekpepere chi mgbe m na-ekwu bifo ndị ọcha abịa na ndị Igbo nwere otu obi a na-eji eme otu ihe enwere ha emume kedu emume ụnyaahụ emume ahụ a na-eme mgbe ndị ebula anyị ebe ịwọbara ji anyị na-agba mokorobo a na-afụ ya afụ then mgbe ehukwe ndị okenye na-enwere shrine a na-eje gị baa ya ndị okenye ndị na-ekpu okpu nwadoro ha baa ya ndị isi ala ha baa ya agaghị ahụ ihe ga-eme n'ọnwa abụọ taa ọnwa atọ agaghị amata na shrine ọnụ mgbe ha na-eme gị onwe gị ele mgbe itoge ele otu ishe ekpegere Chineke mgbe itoge in fact Abraham onye kanye ka zoga mme nsoga na atụ ọsọ mpụmaka moto bụ eziokwu mmanụ kwa ga ga-egbu mmadụ anyị ga-enwe ndụ ogologo ma gbakwuzizo ga ga-egbu nwanne na nwanna ọkwanụ kemgbe ahụ uche tepụara ọhịa nne ya taa ka ahụ okpukperechi gị emegbula mmadụ akpụkwala asị amụkwala nga a ga-egbu anọkwa mmadụ ihe n'anya ike ihe na-abụ nke gị ọ gbapụ izuche gị n'anya mba Chineke anyị na-ana ahụ anya ọ na-anọ ntị ọ na-anụ ọnụ gị mee ya ka esoro onye hụ mmiri mba onye Igbo ihe onye Igbo na-emewo ịdazi kwụ aka ya ọtọ dịrị bie na ndụ onye mma zụọ ahịa ọwụ nke ndị ahịa uru ugbu a anara mmadụ ihe niile onye mmadụ ihe ọcha na-acha ọcha ha acha mba mgbe ochie ahụ ọnụhụ ya ngwa papa mgbe ochie ahụ ka ezi mgbe ihe ji laluo ọwụ mgbe a lụrụ ọgụ ka ọwụ bifo alụmọgụ ka ihe ji laluo ihe
bido mgbe Jike na Abolobo na Sadona Sokoto a na-eje meeting na House of Representatives Lagos. Okay. So mgbe ahụ ka ha ruru ndị Awụsa ndị ọta agboro ndị ọta ọjị ha si ha ga-ekpe ka ndị Igbo si ma ha ọchịchị. O nwere onye ọcha ụlọ abịa eso Zik ha na-eje House of Representatives mgbe ahụ. Ihe na-ekwu ebe 40 1940. ebe 1940 to 50. Okay. So ha sị na ha ga-ekpe ka ndị Igbo. Ọkwa ihe eji ha gbadopụrụ taa. Agaghị ekpe onye Awụsa, a ga-ekpe ka onye Igbo chọọ ọchịchị. Ihe adịghị ha mma kemgbe hụ mgbe ihe ji wee laluo. Then kezi otu ụwa anyị na ndị Igbo si bịara dị after the war, mgbe alụkọgụ ya na mgbe alụchara ọgụ. Kemgbe a bịa lụcha ọgụ, ọ bịa chenjie. Ọ bịa chenjie. Ihe ajọgbu onwe ya. Ihe ajọgbu onwe ya jọọ ezinụlọ ga-ekọ ya aka ịkpọ. Gaa n'ihu anụ, laghachikwa ya anụ. Because ọ bụrụ na onye Igbo apụtaghị, olee otu ọ ga-esi ekwute ihe ga-adịrị ya mma, ọ ga-adịrị ndị anya na-atọ mma. Ụmụ onye Igbo pụta, ya atọ maka ya. Bụta ihe ndị Igbo na-egbu hụ na a na-enyetụ ha enyetụ. Anyị enyeghị egbe n'ihe olele ọnla Awụsa. Kaduna of Sokoto, April here, Shina, I had that in people, now to talk, going on the top. I know, I had that in my view, I do about that here. Before 1956, I had a meeting. Now, House of Representatives. Nga ahụ ka anụ ha kwuo ya kwuzie ya. Mgbe ahụ a sabụga m onye ọcha na-akpọ Mr. J.R. Lloyd. J.R. Lloyd. J.R. Lloyd. Okay. Ka ihe ọ na? An Irishman. An Irish. All the in charge of reformatory. That is a welfare. All ya representative welfare in Nigeria mgbe ahụ. Ihe ọbụla ekwuga ọya n'Enugu. Mgbe ahụ ha jebere meeting, abụ m ntakịrị. Ana m anyụ n'ime moto ha baa kemeta. Small boy. Ebe 1920. Ebe 1929. 1940. Okay. 48. 1948. From 45 after the Hitler last war. Okay. Okay. There was second World War. Okay. After that, one be here to be done. Okay, Papa, I'm chọrọ ịjụ gị na ka jiri mechie o. Oge ọgụ ịlụrụ ọgụ ka ọ wụ nke elebe nụ. I can be up and yes. 52 Brigade. 72 Brigade. 52 Brigade. Yeah, 52 Brigade. Ayi, Papa, were nke ekpuchara m gị. Izuru ezu. Ụmụ Igbo, adị m akwụsị ebe a. Ọ bụrụ na nke Papa na-eme dị unu mma biko derenụ m na inbox. Onwe ihe unu chọrọ maka gbasara Papa, aga m emerụ ya n'isi. Like i kwuru, ihe ndị Igbo ji aga ụzọ eziokwu, ụzọ ekwumaka ọtọ. And ya ka ụmụ Igbo ugbu a chọrọ ibughachita. A chọrọ iju eziokwu. Anyị gwa gị na ọwa ofu, anyị gwa gị na ọwa abụọ, anyị gwa gị na ọwa ọcha. Anyị agaghị agwa gị na ọwa ọcha n'ụtụtụ ya mewe. Ekwubiela ya, Igbo niile ga-alaghachi n'ụzọ eziokwu. Ụzọ ihe ọma, nwanne ya ga-wegbu nwanne. Enyi ya ga-wegbu enyi ya.
ihe dị mma ọ dịrị na gị ya dịrị gị ma ọ dịrị na m ugobere ọbụla papa ọ ga-arị na niile na mma ọ ga-adị na ndị Igbo mma ndị Igbo mma ya bụ papa ndị Igbo nke ọbụla nọ ọ ga-adị nọ mma ihe nọ ụta ga-anọ ga-achọta ise onye ka Igbo a ga-ebi ọ gakwa anụ onye ka Igbo a ga-anọ ọ gakwa anụ Igbo gaa n'iru alaghachikwara azụ ise papa ngwanụ anyị ga-alakpu m nọ ama abịarịkwa etinụwo mbịa m ọzọ ama akpụ ya o nwere otu ka esi nụrụ masị m abịa pe ihe gị surprise visit onye nyekwenye gị ego Uju nwa ya gajiere gị a na-amịghị ya Chineke ga-akwụghachi gị ụzọ ọbụla nke ọbụla ike n'aka ya dị na gị mma n'aha Jizọs ka nka all right. Thank you so much. Kemgbe isi